ọzọ ekenekwa m n'ụbọchị nke taata asịrị na nwere ndị na-abụ hapụ echichi afa nna ha because na onwekwe ha mmadụ ama nnọfọ n'ụwa. O nwere vidiyo nchọkụ ndị na series about our reverend nke daddy anyị na-akụzi nkụzi Igbo bụkwa Reverend Father. Ọ sị na this video is all about the implication of changing your father's name. For example, enwere ndị ya pụta na afa mpa ha nwee ike afa nna nna ha nwee ike ịbụ Okonkwo ahụ ọmụta nwa ya ha na-azazi Emmanuel Okonkwo. For example, Emmanuel Okonkwo togide mụtazie nwa. At the end of the day, ọ mụtalụ ọbazie nwa ya John. We decide drop Okonkwo wee zabazie, so nwa ha ọ dropụzi Okonkwo, nwa ya ahụ ọ mụtazi azawazia Emmanuel John. You know what the problem now? So the man now covered that there's an implication, there are so many implications to all of these things, and I mean, because now a lot of people have to feel that yes, everything is all right. Now be had no advancement in technology, but there is nothing advancement in technology in this our era. There is nothing advanced in it. Because here more chapter no one can know is that no matter any don't know again advantage and disadvantages. And one of the worst thing here mad is to throw away your identity. Because a lot of people now be a push blame me about I'm from mad on social media on a push blame. Nandiocha me lying kozo na lying cause on ya neku ya half ya Samson Solomon. Ina jozi kedibe ndocha na we analaga ndocha analuku oge nalaga afage iya naza. So without not wasting much of your time, because kunene ihe dadi ya nwakwu onwezikwa ihe ọzọ ịghọta n'ime ya bike kabaro drop ala ya na comment section, and also don't forget to subscribe to this channel called Mbozo Ndebai. Ekime mani dị mma ọ ya abala o ekwu ha n'aka ọtọ na-agba mbọ dị uchu dị galagala dị ike ọlụ ọ ya abala ọ bụghị ka ọ bụla echi ka agwụ na gị afa mba okenye ụkọchukwu sebụl ụwa Reverend Father Fidelis Okechukwu Onwudufọ. O nwere ndị na-agbanwe afa ha, gbanwee afa nna ha, zabazie afọ ọzọ. Ụfọdụ na ka nwa ya, ụfọdụ na n'ọnwa ya mụta nwa ya zabazie afa nyanwa. Ọ bụ na afịa ahụ Paul Nwokoye bụ afa nna ya, o wee mụta nwa ya zabazie Nneka Paul, Patrick Paul, Patrick Paul. Ya ọ bụzela afịa ọwụla afa nna ya na nna ya tụfuo si na afa mefuna ife abụkwa afa mefuna ihe ahụ. Ọ bụ na afịa bụ Michael, ọnụ nwaanyị mụta nwa, afa nwa ya wụrụ Paul, nwa ya zawaza Paul Michael. N'ala Igbo anyị a enwere ihe mmadụ agaghị afụ n'oge nke anyị. Nwa ya zawaza Paul Michael, ọ sịghị na ya laikiri afa nna ya na nwee ka ọ dị, nwa ya ewezawaza Paul Michael. Kedu nke afa nna ya, kedu nke afọ ya? Na oruzie na Abuja ma ọ na Kano nwee ebe a na-azọ ihe ma ihe ebe a na-achọ ndị Igbo ga na ebe a na-akpọ afịa John Michael. Ọ dị ifele emewe onye ọbụla si nna anyị bụ onye Igbo, kedu afa ndị na-ewe eke na ndị jabụ ga-ebugodo ụzọ chọwa nke afa nna ya. Anyị ama nke afa nna ya, anyị ama ma Michael afa nna ya ma Paul afa nna ya. Ya bugodo nkafie nya amaghị eme dị egwu. Nke ahụ nke mbụ. Nke abụọ n'ihe gbasara afọ anụnwa bụ na ị ga-afụ onye nọkọta si na ya achọghịzi afa nna ya, na afa nna ya bụ afa alụsị, na afa nna ya na ya mara ihe ọ pụta.
na afa nna bụ ike anyị ya amara ihe bụ ike anyị na anyị bụ ihe nya anyị achọzi ka afa nna ya bụrụ Nwachukwu ka anyị chọzi ka afa nna ya bụrụ eze ego ole afa nna ya mụọ ya na afa nna nna ha zanụ tụfuo si na nwa ya na afọ anụ na-ebutela anyị njọ ụbọchị na afọ abụọ ya mara ihe bụ Okeke ya mara onye onwe afọ nwa na-aza na anyị ga-azawazịa eze abata sekọngazi na eze abata kama na ihe na-elu elu ọ bụ na nna ya mụtaghị wee eze abata mana afọ a na-aza afọ agbụrụ nke ịtọ otu ndị Igbo si eme ya oke elubeghị eze abata ndị Igbo na-aha oke aha eze abata elubeghị onye anyị aza afịa agbụrụ nke ịtọ na-abịa n'ike ịza eze abata mgbe olu gị mana ọ bụ onye olu na oke bụ Ọkafọ nnukwu nna nna unu ha a na-aza Ọkafọ ndị nke mba zaga ndị Igbo zaya ndị ịtọ za ya iwe bịa were amamife na ahụmanya ịgụ akwụkwọ ewere Ọkafọ nna gị na-aza nna nna gị ha za tụfuo jee were eze abata nna mụtara gị zaba mgbe a ga-eke ihe na ana mmụọ mgbe ahịa eke ihe eke ngozi n'eluigwe mgbe ahịa onye a maara bụ Ọkafọ ezitata ngozi ndị bụ Ọkafọ unu na-aza ogo eze abata ọmalụ gị na ya na-achọ ihe mere fadụ ọ na-anyị mma ngozi soro ọwara ndị bụ Ọkafọ bịa ewepụ ndị niile na-azazi eze abata ya nke mbụ maka ngozi ha mara eze abata bụ ngụnwa dị afọ 13 ije were ma afọ 10 nọ na-azị ya onye maghị na be mmụọ onye maghị n'ihe mmụọ onye maghị nke ahụ nke abụọ ihe ji wee dagbanwe n'afa nna gị nke ịtọ bụ nọ na-eme ụmụaka ha ya amazi onye nwanne ha n'ime ezinụlọ isii ndụ azụ Okeke iwe zawazi Okechukwu afa nwa gị ụmụ gị na-azazi Okechukwu John Okechukwu Nnanna Okechukwu Ngozi Okechukwu ụmụnne gị niile nne ji gị na ha na-aza Ọkafọ ma Okeke elu unu na akwụkwọ ọ na-adị onye ha na-agwa na onye a nwanne anyị onye a nwanne epe anyị na-asị mba mana unu ahazara ofu afa otu esi ajụ ajụ a na ife ka esi ajụ na be mmụọ o nwere ike otu ili ụmụaka anyị n'imekọ ihe nwoke na nwaanyị na-adịkọta ọ na-adịkọ na abụrụ nwanne o mezie otu ezigbote aka maka na ụmụ otu ndị Igbo si ama nwanne etu ndị Igbo si ama nwanne bụ nke mbụ onye gị na-aza ofu afa nke bụ onye gị na-eke ofu anyị nke bụ nke ịtọ onye gị na-abụ ofu nnukwu nna nke gị na-adazazi ofu afa mana unu ekele ofu anyị ofu afa ahụ aza ha ọbịa bizi obupụ uche ha oge ụfọdụ eje ọka akpọ nzukọ makpọzidi unu hapụrụ ndị akewalụgo unu hapụgodo ya ka anyị kpaa ihe anyị bịara ka anyị kpaa ihe anyị ji nwere nwanne ọha ekewalụgo ịgbanwe afa nna gị zawa afa gị ndị Igbo si na nwata lie nni edebere okenye ụmụ ndị mmụọ arụrụ ya ama ị na-aza ngụ akadịkwa afọ 25 afọ 20 afọ 13 wee na-aza afa gị bụrụ Michael wee mụọ nwa gị zawa ya Anthony Michael na nke iji wụrụ okenye ga nke iji wụrụ ndị ichie ike ịzụta afa gị ebe a na-aza afa ahụ na mmụọ ọ na-elu elu olubedị gị ịza onye a ga-aza afa ya olubedị gị okwu ebe a ka nsogbu ụfọdụ ndị mmadụ na-abịa ebidowe agbanwekwana afọ ahụ hapụ ndị a na-agbanwere ụfọdụ n'ime ha adịghị eje ụlọ ụfọdụ n'ime ha mara ihe na-esu ya ụfọdụ n'ime ha tupu ịgbanwe afa n'oge gboo ị ga-akpọ ụmụnna kpọọ ụmụ ọkpụ kọwara ha ihe mee sie nri gbuo mmanya kọwara ihe kpata iji achọ ịgbanwe afa na nnukwu nna ya anyị na-aza afa na ozuru ori
na anyị chọrọ na ma ọ n'ọkwụrụ ụdọ na anyị nọ n'ọkwụrụ anyị chọrọ ka anyị wepụ afa na ọ emebila ihe ụmụnna anyị na-efu na eziokwu wesị ngwa kedu nke unu enuwe ha mmanya onye nọkọta ịnọdụ Abakaliki Abakaliki si na ị na-agbanwe afa azọzi anụ niile aza ofu afa. Ọtụtụ ihe ndị a na-emebi ife n'ala Igbo, na-emebi ife n'ezinụlọ, na-emebi ife n'akara aka. Afa mgbe okenye ụkọchukwu osi ebụrụ ụwa Reverend Fada Fidelis Okechukwu Ọmụdụfọ abụ nwa afọ Fada ime ogbe ya gazielu gị o